Anaka ya bụ gọọmenti okwu gbasara ikpe nkwụmọtọ dị n'aka ka a gago n'iru wee na-echetere na nnwale nke Chineke buriri iwu n'isi onye na onye ọbụla ọkasị n'isi ndị dum nọgasị n'ọkwa ọchịchị dị iche iche. Joseph Egbocha ga-akọchapụrụ gị akụkọ a. Bishọp nke Ecclesiastical Province nke Niger ma bụkwazarụ Bishọp nke Diocese Anglican nke dị n'Awka bụ Most Reverend Alexander Ibezim bụ onye kwuru okwu a n'ụlọ ụka St. Faith Cathedral nke dị n'Awka oge a na-aka ụka iji wee merube legal year nke afọ 2024 maka ndị otu ọkaikpe nọ na steeti a. O kwuru na Chineke bụ onye nwere mmasị iji ndị ọkaikpe wee zọpụta ala anyị bụ Nigeria n'ebe o metụtara ọdịda ha ma kwukwezie na ewezuga nke a na a ga-enwe mgbagharị iwe. O kwukwara na ime ka ihe gaa ọfụma na eziokwu bụ nke kwesịrị ka ọ na-apụta n'ụlọ ụka nke Chukwu. Aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo bụ onye kwuru okwu site n'onye isi ndị ọrụ na steeti a bụ Maazị Ernest Ezeajoyi. O mere ka amata na ezi njikọ aka ọnụ n'ebe ọ gbasatara ọnụkọ atọ nke gọọmenti steeti a bụ ihe nyegoro steeti a aka wee bugo ya n'ogogo ọnọ n'ebe ọ gbasatara mmepe ma kwenwozikwe nkwa na ọchịchị ya bụ nke ga na-agbaso amụma nnwere onwe ya nakwazi ọchịchị onye kwuo uche ya ma kwukwezie na ọ ga-eji akụrụngwa niile e nyere ya ma fụ na o gboro ọtụtụ mkpa na steeti a.